Dịka amalitegoro idebanye aha maka ule ahụ, otu ọrụ bọọdụ akpọrọ JAMB na-achịkọba iji aba mahadum ga ule akpọrọ UTME maka afọ 2025. Ndị kwesịrị ule a na-akpọku JAMB ka ụka ji n'ume wee rụọ ọrụ ya otu o si wee kwesị, ka a ghara inwe ihe mkpọbi ụkwụ ọbụla na ya bụ ogige ebe ndị a na-ele ule ahụ. Ndị nta aka anyị gagharịrị n'okirikiri ebe ndị mmadụ na-edebanye aha ha n'Ọka wee hụta ụmụ akwụkwọ bụ ndị tozuru ile ule ahụ ka ha na-edebanye aha ya na ntụziaka na ọzụzụ ndị ọzọ ha na-enweta. Queen Anibọgụ ji akụkọ. Ka ọ na-agwa ABS okwu, otu n'ime ndị ahụ ga-ele ule, Nwaada Ọgọchukwu Omife, onye na-eme nọọsịn, gwara JAMB ka ha gbaa mbọ hụ na igwe a ga-eji nene ya bụ ule bụ nke dị mma. N'aka nke ha, Emmanuel Ngene nakwa Uchechukwu Achibili, ndị na-emekwa economics nakwa electrical engineering, kwupụtara ego ha kwụrụ iji wee denye aha na ya bụ ule. Onye na-ahụkọrịta maka ebe a na-anọ elele ya bụ ule, Maazị Michael Edozie, gwara ndị ahụ ga-ele ya bụ ule ka ha gbaa mbọ gee ntị n'ihe niile a ga-agwa ha. O kwuziri na ihe niile adịla njikere na ihe cheziri ha kamgbe ugbu a bụ iduzi ụmụ akwụkwọ ahụ ga-elere ya bụ ule nke mbụ ha ka ha ji na-emefiena na ya bụ ule.